Niba ekenemo yu kenoyenta asim kwechi ya zero. Ụfọdụ ndị ka na-agba mgba okpuru, ndị ka na-eme sabo, ya bụ ndị na-asabotaji ọrụ ọma Maazị Nnamdi ka na-agba ịfụ na ndị Biafra were onwe ha. Ị ga-ekiri oyoyo a ugbu a ka m gwa gị, lee ndị Yoruba ejikọkọrọ ugbu a wee na-akwadosi ike iwere onwe ha. Ọkwa mana ha agba na mbọ weta ndị nche nke ha n'agbanyeghị ihe niile ndị ugwu mere iji fụ na ha ewere Amotekwu. Ha nwekwa ndị ọzọ na-ejere ha ozi n'okpuru jiri amamihe ndị okenye ha, ndị ichie ha na-aba n'ime obi ha ugbu a na-akpa alụ ka a ga-eji were onwe ha n'oge na-adịghị anya ịfụ na ha were onwe ha. Gịnị na-eme unu bụ ndị Igbo maọbụ ndị Biafra niile? Kedu ka unu ga-esi wee na-anọ na mmiri ncha na-aba unu n'anya? Ngwa, ị ga-ekiri oyoyo ugbu a wee fụzie ka ndị Oduduwa, ya bụ ndị Yoruba, ji agba mbọ ịfụna na nso nso a na ha ga-ewe Oduduwa Republic, ha ewere onwe ha. Atụọla ọmala atụọla ofikofe isi ya n'afịa. Oge erugo oge gị bụ nwa afọ Igbo, onye Biafra niile ga-ejikọ aka ọnụ bịa ka anyị were onwe anyị na ọ dị mma. Kirenu oyoyo a ka unu wee fụ ihe anyị na-ekwu maka ya. Ha na-akpa nkata na-eje ebe ọbụla wee na-agbasa ozi iwere onwe ha. Ndị okenye ha na-alụkwa ọlụ wee na-akwado ndị nke ha iji were onwe ha. Oduduwa Republic na ha abịa. Atụọla ọmala atụọla ofe isi na ọcha. Ndị Biafra chie na echiche ka anyị were onwe anyị. Kirenu oyoyo a ka unu fụ ka ndị Oduduwa, ndị Yoruba ji agba mbọ iwere onwe ha n'oge na-adịghị anya. Kirenu ya. Our will to have Oduduwa nation. We want to disengage from Nigeria. We are here as a group called Yoruba One Nation, Yoruba One Voice. We are the descendants of Oduduwa. We are here to sensitize you on the fact that we want our own nation, which is Oduduwa nation. We want to let you know that we cannot be fooled again on restructuring because it has never worked. Oduduwa Republic remains our mandate. We are tired of a contraption called Nigeria. We can no longer be citizens of a country that ISIS have made its inhabitants. Presently, Nigeria is ranked among the top 3 most terrorized nations in the world. We cannot, I repeat, we can no longer be slaves in our father's land. We need Oduduwa Republic now. We need Oduduwa Republic now. We need Oduduwa Republic now. We can no longer be citizens of a country where insecurity, nepotism, corruption, and unstable policies are the highest order. We believe that the current exercise to amend the Nigerian Constitution is a needless, irresponsible, superstitious gambit to distract us from our agitation for self-determination. Nigeria is operating a flawed constitution that nullifies the aspirations of many major ethnic groups in the country, especially the Southwest. Wrong census figures is the order of the day, which makes a particular area to have more legislators in the House of Assembly, and in a situation whereby a constitution needs 2/3 majority. What do we expect to happen in such an assembly? We will no longer
be a part. We will, I repeat, we will not be a part of another charade called 2023 federal elections. The present situation of Nigeria has degenerated so much that it is frightening. Abduction, gruesome killings, rape, both children, adults, and elderly women, beheadings. Parts of human beings are being cut on the road and spread apart on the road, and the president remains unmoved. We are dying in numbers. The president cannot come out and address us. No, we don't want to be part of Nigeria again. We want Oduduwa nation. We want Oduduwa nation. The security system in Nigeria has degenerated so much now that it is the private vigilantes that are saving the policemen from the hands of kidnappers. Can you believe that? The police are supposed to save the citizens from terrorists and kidnappers, but it is the other way around. Now the citizens are the ones saving the police, the soldiers from the hands of kidnappers. No, we don't want to be part of that system again. We want Oduduwa nation. We want Oduduwa nation. Imagine the Nigerian government reabsorbing terrorists. Imagine the government reabsorbing the language they use is repentant terrorists back into the security system of Nigeria. To protect who? To protect us. No, we don't want to be part of it again. We want Oduduwa nation. We want Oduduwa nation. With all this being said, we want you to realize one thing, that the amalgamation treaty signed by the Britain in 1914 is no longer acceptable. It is obsolete. We want Nigeria divided and to let us go. Our children, our families are no longer safe in the hands of the Nigerian security system. Too much killings, too much fraud. We cannot stand it again. We want Oduduwa nation. We want Oduduwa nation. We are at this juncture saying it loud and clear to you, the ambassadors of Nigeria here, and to the United Nations.